Udene! Okoli, bata mbata. Hey! Nna ya, ọ gara n'usoro n'usoro. Igbuwara ha ahịa. Ejiri m tisasị ebe niile. Ịma ihe nji azụ udene? Ịmụ ife nji azụ udene? Gịnị mezi? Ebe ozu nwụrụ ka m na-atụnụ. Ana m anụ ife. Udene anụ adịghị eri. Donatus ga-ekili ewe ogbo ebanya. Ebe nwoke mepere ya nọ na keji sị ka ọ pụta ka ataba igwogwo. Ije ebe ahụ na mkpu na-akpọ akwa n'ala ibi enu. Ka ihe gwara ha? Agwara m asị ha na Donatus ebutego esi. Ifufe na-eme ebe ahụ ọ na-ebe m akwa. Nna ihe nji wee like ya nke ihe nji wee like ya nke ndị nọ na di ya ọ na-eri ekote ụbọchị. Rie gịnị? Ụmụ agbọghọbịa nke ikworo ụgwọ kwụọ na 1000 na 1000. Udene anyị pịaba ndị nọ na di. Nke a na-eri ego. Ọ chọpụtara ya. Anụ bara ọfịa dinta niile nwe ya. Kpọọ m Ezeka Udene. Ezeka Udene. Gbam anụ gbaa bụ etupuo ya afọ. Ezeka Udene. Bịa bịa nwaanyị a bịa jụọ ya ka o wetara anyị.